ebe a gbakọrọ maka na omego 15 ịbanye n'ọkwa dịka eze agadi 2. Kedu ihe ị nwere ike ikwu gbasara maka ọnọdụ gị tata? Ekene dịrị Chineke maka ọtụtụ mmadụ bidoro ije, ụfọdụ eluozi ebe a na-ekwu na ya eje, but today I'm alive. So kedu ihe ọzọ m ga-ekwu than praise to the Almighty God. Amen. Ameto Chineke. Kedu ndụmọdụ ị nwere nye ndị igwe ndị nke ka na-etopụta maka na anyị mana ọ dụghị mfe gị nwere ịnọgo n'ọkwa eze 15? Kedu ị nwere ịgwa ndị igwe? Ụfọdụ ka bụ ofu ahụ, ụfọdụ bụ aha Igbo, ụfọdụ bụ aha iri. Gị nwa nọgoro 15. Kedu ndụmọdụ ị nyere ndị igwe ndị nke na-etopụta n'ọkwa eze? Ndidi, ezigbo omume, maka ịmana agwa mmadụ ma ọfụma gị nwa nọdụ na-eme na-eneghi anya. So enwee ndidi were ezigbo omume na-achị obodo ha ya afọghị n'anya obodo ya na-aga n'ihu. Dịka ọ dị ịnọ n'ọkwa eze 15, ọ bụ ihe dị omimi. Ọ bụrụ na ọ gị kacha nwee ego n'iwu ọkpara, mana ị nwegoro onwe gị a na-akpọ ezi aha. Kedu ihe nwe gị ka ọpụtụ ndị na-etonite etonita dị gbasara okwu Igbo ahụ ime Igbo a na-akọwa na-asị na ezi afa ka ego, maka ntata igosiri ezi afa ka ego? Ikwugo na ya nọ na ezi afa ka ego, ọ ekuzi ya ezigbo omume, mmegbu na mmadụ ibe na-alụsi ọrụ ike ka ị na-enweta ibe ị na-eri, ezu n'ori, agba na ama, jisie onwe gị ike, fụ Chineke n'anya, maka na ọnya nke kasị Chineke bụ ekele ụwa niile, mee ka anyị fịa n'anya, ka anyị na-efe ya, a na-efe Chineke fịa n'anya. Ụmụ ife ndị ahụ a ji be nwa ama dị. Dịka ọ dị ụmụ okorobịa gị taa, ha na-achọ gwongwongwongwo, ma dịka onye eze aka nwere ike otu ihe mekwa n'ime ndụ gosikwara anyị mana ofu ihe n'ime ya bụ na ịgbago 15 n'ọkwa eze, mana ọtụtụ ihe ndị ọzọ mekwa gosiri na ezi afa ka ego mere ọbụna Chuka ji nye gị ndụ n'ụbọchị taa. Biko kọwamie akọwamie ka ụmụaka na-etolite etoli mata na ego abụrụ ihe niile, na-enwe ezi afa kama ego dịka iri Igbo si wee kọwaa. Ụmụaka na-etolite etolite ịma na ajọ omume erika na ụfọdụ bụ ndị na-anwụ anwụrụ ike ka ha nwee obi anwụ, ụfọdụ bụ ndị na-anwụ mmanya ike ka ha wee nwee obi anwụ. Mana ha enwesịsị obi anwụrụ anwụ ịnọzọ ife atọzi imenụ ka ha wee nwee ike ịdị n'echi. So na-ekuzi ife na ebe ahụ ha nọ n'ọdụrụ mma, na ụzọ adịrị ya, na ndụ adịrị ya, na enwere ebe ahụ eji wee gaa. Nkụzikwa na-ekperefe ekpere. N'ebe dịka ọ dị, kedu atụmatụ gị na ndị kabinet gị ji n'obodo ihe ọkpara ime ka ọbụnadị egerege iru ọma i buru bụ mere iji rụọ 15 bụ na ezi afa gị ka ego? Kedu ọbụnadị atụmatụ iji ime ka ụmụ na-eto eto gị bụ isi na-agba mbọ kwenye n'eziokwu na ezi afa ka ego, maka ụmụaka na-etonite eto na-ekwerọ na ezi afa ka ego ihe ha kwere bụ na ego mbute? Kedu atụmatụ n'uche ịhazi obodo mee ka ụmụaka na-etonite eto gbawa mbọ ghara ị na-achọsa ego mbute? Ihe ekwenyelụ m ma ọ bụ na gị na mmadụ na-ayị ọyị ma ọ bụ na-eso mmadụ mgbe ọ nọpụta iso onye gị na ya na-apụ, believe me, unu nọ 2 years 3 years 4 years 5 years ihe amụtaba omume onye ahụ. And at my age, ndị kabinet ma ama because already akwụrụgo m mara ife dị mma. So ụmụaka ọ dị na ikuzi isi ha na ụzọ anyị eso, na ụzọ ahụ ka a na-akụzi ife, na ụzọ ahụ ka ha ụmụ na-eto eto. Dịka ọ dị n'obodo ihe ọkpara, anyị fụrụ na ị na-agba mbọ. Kedu atụmatụ ndị ọzọ iji maka mmepe obodo ihe ọkpara dịka ọ dị ugbu a dịka onye eze n'obodo 15? Anyị fụgo na ị gbara mbọ, mana aka m ihe ọzọ dị gị n'uche maka ị ga ga-egosipụtakwa taata. Kọwaa ndị ọha na eze n'anya mmalụ mgbe m biri wee chịkọta ife adọ n'Igbo ọkpara. Ihe ewebata ife ọbụla dị mma ịma ya enyere ọrụ obodo aka, nyere ụmụaka, bikọz na ọ dị ite mma ọdọ nje mma ọdọ onye pịa ihe ọkpara dị mma ọrịa na mgbe anyị ọrịa dụrụ asọt. You can bear me witness. Go to the police, gakwuru ndị national gọọmenti akọrọ maka ihe ọkpara. So anyị na-eme ibe ụlọ anyị nwere ime ịzụ ụmụaka anyị ọfụma ka ha soro ezigbo ụkpụrụ wee bụrụ ezigbo mmadụ
anyị ma na ịbụ His Royal Highness Sir Igwe Ladies Ogbonwatụ, mana enwekwa ihe ọzọ ndị enyi gị na-etu gị. Ọ bụrụ na enwe ihe ọzọ a na-etu ikwukwa ka ọha na eze nụ maka na ụbọchị taa ụbọchị pụrụ iche n'ime ụfọdụ na-etu m emere ọha omenala nwa n'ihu ọkpara na-eme ka Chineke mezigbo okwu. Thank you very much. Ndewo. Ndewo.